Ndị okwu ha na-adagbo gwa na kansụl Idemili South ụbọchị taata bịara nnọọ onye isi oche nchere oge ha bụ Oriaku Amaka Obi maka ọlụ ọma ọ na-alụ kamgbe ọ banyere n'ọkwa ọchịchị. Ha kwekọrịtara nke anụnwa nye ya nkwado ahụ ka ọ nọgoro 100 ụbọchị n'ọkwa ọchịchị ahụ. A nọrọ ndị okwu ha na-adagbo gwa na kansụl Idemili South nwa ọgbakọ esi na ya wee kwado ụmụ nwaanyị na ndị ntorobịa ruru 150 bụ ndị mụrụ ọrụ aka izu ụka 3 sitere na nkwado ya bụ onye isi oche nchere oge ahụ. Amaka Okoye wetara anyị akụkọ. Mgbe ọ na-agwazi ndị Idemili okwu ka onye kọmishọna na-ahụ maka ndị ntorobịa bụ Maazị Patrick Ahamba, onye nke gosipụtara afọ ojuju ya wee nye onye ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Idemili South dịka ọ na-akwanye ndị mmadụ akụrụngwa nke ji abụ mmadụ na ọ bụ oke n'ọrụ ya ịhụ na ewere ndị ntorobịa n'ọrụ nke ga-esite n'aka ndị nnwere onwe site n'aka nke Anambra State gọọmenti na ha na-aga n'iru wee na-eme otu ntorobịa akaọlụ abụọ nke ha na-eme ya n'okpuru ọchịchị niile dị n'ime Anambra steeti. Ọ gara n'iru ma too aka na-asị steeti a maka idogote Oriaku Obi n'ọrụ dịka onye ga na-ahụ maka Idemili South ma sịkwazịa na ọ na-egosipụta akaọlụ ya dịka o si wee hụ ma gaa n'iru kwuo na ha ga-abụzi ndị ga-akpọrọ ndị nke a enyere akụrụngwa eji alụ ọrụ tinye ha na ministri ha ka ha bụrụ ndị litere erere na nke ha na-eme ministri ha. Mgbe ọ na-anabatazi ndị Idemili South na Ojoto bụ isi ọnọdụ ya bụ okpuru ọchịchị ka Oriaku Obi sịrị na ndị Idemili South enwego ọganiru dị iche iche n'ihi na ha na-alụ ọrụ dịka ntụziaka nke gọvanọ Chukwuma Soludo chọrọ ka e wee nwee Anambra ejupụta na ahụike, ọganiru na ndụ zuru oke. Ọ gara n'iru ma sị na dịka ya na-akọwapụta ihe ya rụrụ na ọ na-ahụ maka ọrụ nchekwa, iwu dị iche iche na ndị na-arụkwa ọrụ na-abụ okpuru ọchịchị ebe gburugburu na-adịkwa ọcha na ihe ndị ọzọ dị iche iche nke gụnyere ma ọrụ ugbo ma nka na ụzụ ma ịhụ na ndị Idemili South na-ebi n'udo. Ọ gara n'iru ma kelee onye ji ọkọlọtọ abga azọ maka Idemili North and South Federal Constituency bụ Chief Ikenna Ihegbu, onye nke gara n'iru ịhụ na arụrụ ụzọ nke dị 1 kilomita na ụzọ ọba na Ụmụoji. Chief Ihegbu n'aka nke ya toro ya bụ nwanyị bụ Amaka Obi maka ihe nke ọ lụpụtara ma sịkwazịa na ọ gago n'iru ibute mbunye enu na mmepe obodo n'okpuru ọchịchị ahụ ma yọzie ndị niile nọ n'okpuru ọchịchị a ka ha gaa n'iru jekwusa ọlụ aka nke ndị All Progressive Grand Alliance bụ APGA ka ha hụ na ha kpọtara mmadụ dị iche iche ka ha kwụnyere ndị APGA mgbe a ga-eme ndọrọndọrọ ọchịchị n'arọ na-abịa abịa. As Apuga, I will not on waiting election here in Europe. Apuga will guy, Apuga will party, Apuga party in Digo, Apuga party in Anambra, Apuga party in the South. I want to do Apuga will know about I want Batalia to put up a local Apuga. I want to call Apuga. Take you to an enviable height. Mgbe ọ na-ekwuzi okwu nke ya ka onye ji ọkọlọtọ ya bụ APGA azọ ọkwa n'okpuru ọchịchị Idemili South bụ Maazị Ebuka Igwe kwupụtara na ha ahụghị ihe ọma dị otu a mbụ, si na n'oge ugbu a na Oriaku Obi agago n'iru gbasapụ aka n'ịrụpụta ọrụ dị iche iche nke gụnyere ịkụnye mkpụrụ bụ ezigbo mkpụrụ mmadụ ga-eji wee bụrụ mmadụ n'ọrụ nchekwa na ihe ndị ọzọ dị iche
iche iche ma sịkwazịa na ihe a ha na-atụ anya abịago n'ezie na ya bụ okpuru ọchịchị. Otu onye eji okwu ya agba izu na ya bụ okpuru ọchịchị bụ Dr. Michael Omenụgha sịrị na obi bụ ya sọ aṅụrị n'ihi na Oriaku Obi arụpụtago ihe eji amatụ na ya bụ obodo ma sịkwazịa na n'oge ugbu a na ha na-enwerizi aṅụrị n'ihi na ọ na-emepụta ihe a na-ahụ anya. Obi bụ sọ aṅụrị iso n'ohere ọma dịka ihe a because ụfọdụ na-achọ opportunity ihe dị otu a. Ekene m na-agakwala iyom Idemili awata isi chairman, so anyị nwa na onwe anyị ji obi aṅụrị wee na-asọpọtụ kwana ya na ndị niile tiile aka maka asị na-ayụkọ ọma mmiri ọnụ ọgba ụfụfụ. Ụmụ nwaanyị a bụ ndị a kụziri ihe dị iche iche nke gụnyere ka esi eme achịcha. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.